Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. N'otu ime obodo nke dị jụụ, nke ndị mmadụ na anụmanụ na-ebikọta n'udo n'ime ya, ka otu eze na-achị n'obodo ahụ. Onye eze a bụ onye na-emesapụ aka site n'inyepụ onyinye, ma n'agbanyeghị mmesapụ aka ya, ọ bụ onye nganga ma nwee mpako. Onye eze a kwenyere na ikikere ya bụ okwu Chọrọ, bụ ikikere dịka nke chi okike. Ọ na-ekwupụta na ntị ndị ọ na-achị na onweghị eze dịka ya. Mgbe ọbụla ọ malitere ịtụ ọnụ, olu ya na-ada ụda ka egbe eluigwe n'ime obi eze. Ndị obodo na-akwanyere ya ugwu nke ọma, ma ha ekwenyeghị na ikike ya bụ okwu Chọrọ, n'ihi na ha kwenyere na ọ dịghị eze dịka chi okike. Nkwenye ha mere ka ha nwee obi umeala n'agbanyeghị mfuli elu onye eze ha. Mpako na ịtụ ọnụ onye eze a bịara rute ala ndị mmụọ. Otu ụbọchị, dịka ikuku ụgụrụ na-ekupụ, otu agadi nwoke a na-apụghị ịkọwapụta onye ọ bụ pụtara ma guzoro n'ọnụ ụzọ obi eze. O yi uwe mwụda dị oke ọnụ ahịa nke na-egbukepụ n'oge abalị. Agadi nwoke a mara onye eze aka na ọ bụghị ya bụ eze kacha dị ukwuu ma dị ike. Onye eze wee bilie n'oche eze ya na nganga wee nabata ịma aka ya. Agadi nwoke a wee gwa onye eze, ya bụrụ na n'eziokwu ịbụ eze kacha dị ukwuu karịa eze niile, nye iwu ka mbara igwe rịdata n'obi eze a. Ya bụrụ na nke ahụ eme, a ga-eme ka mba niile nụ aha gị ma kwenye na ịbụ eze kacha dị ukwuu. Mana ya bụrụ na nke ahụ emeghị, a ga-anapụ gị mkpara eze ma nye ya onye ọbụla nke ndị mmụọ nwere mmasị na ya. Obi onye eze nke jupụtara na nganga wee mee ka ọ fulie elu iji gosipụta na ya bụ eze kacha dị ike. Ọ nabatara ịma aka agadi nwoke ahụ. O mere ngwa kpọkuo ndị dibịa afa ya ma gwa ha na mbara igwe ga-arịdatarịrị ịkpọrọ isi n'ala. Na mgbede ụbọchị ahụ, ọha obodo gụnyere ndị mmadụ na anụmanụ wee zukọ n'obi eze iji hụ ihe nkiri a gbapụtara ihe. Onye ọbụla bịara dị jụụ dịka ikuku malitere ife n'ụzọ dị ukwuu. Onye eze a wee guzoro ya na ndị dibịa afa ya ma malite ịgụpụta ụda dị iche iche n'oke olu iji wee kpọdata mbara igwe. Mana dịka ngụpụta ụda ndị ahụ dara ụda ka egbe eluigwe, o nweghị ihe ọbụla merenụ. Mbara igwe emegharị ahụ ma ọlị. Agadi nwoke ahụ hụrụ na ike agwụla onye eze na ndị dibịa afa ya. Ọ pụtara n'ihu eze chi obere ọchị nke dịka irighiri kpakpando. Ọ gwara onye eze, o nweghị eze dịka chi okike. Ike gị dịka eze adịghị n'ịkpọdata mbara igwe, kama na ịmara ọnọdụ gị dịka mmadụ. Agadi nwoke ahụ mere ngwa nara onye eze ahụ mkpara eze ya ma nyefee ya mbe dị ọgụ. Mbe, onye nọrọ na mgbagwoju anya na ọ bụ ya ka ndị mmụọ họrọ ịbụrụ eze, wee nabata ohere ọma ahụ ịbụrụ eze obodo ahụ. Ruokwa taa, ndị obodo ahụ nwere nkwenye na onweghị eze dịka chi okike. Ndị okenye na-ekwu sị, onye ọbụla ndị mmụọ chọrọ ibibi, a na-ebu ụzọ mee ya ka ọ gbaara. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.